Good evening, my people. I've come again, German machine on board. Good evening, my friends, family. Good evening to all my fans, my Love Posh Family Entertainment TV channel fans. Good evening to all my IPOB family worldwide. And good evening to all the freedom fighter, all the IPOB freedom fighter from all over the world. And good evening to my Excellency, Mazi Okukano. So please, let's listen to one of our father message. Please, let us listen to it very carefully, and maybe we are going to learn something out of it. Thank you very much, and God bless you. Igbo mụrụ nze mụọ ọzọ osetigo. Igbo mụrụ nze mụọ ọzọ osetigo. Ọkwa na-agwa unu unu anyị ekwe. Onye chichara igwe wụọ ọjị gọọ ọfọ jere ụka, kedụzi nke chi ọ na-efe? Ị na-efe chi omenala ka ị na-efe chi ndị ọcha? Ndị be anyị na-echisi igwe jebe ụka, ha emerụgo ala. Ndị be anyị na-echisi ọzọ n'omenala Igbo jebe ụka, ha emerụgo ala. Igbo emerụgo nsọ ala. Nsọ ala na-achụzi ndị Igbo. Igbo amazi ome. That's it. Anyị kaghị ata afụfụ, afụfụ ebidobekwa. Ndị anyị na-ekwu rụrụ arụ na-achịzi ndị si na ha mụ ihe. Ọgwụgwọ ka ọ dị. Igbo na-agụ akwụkwọ, asị na Igbo bụ intellectuals. Nnamdi Kanu kpọrọ unu intellectuals. Onweghị unu bụrụ. Onye gụsịara akwụkwọ enwere akọ na uche agụrụ akwụkwọ. Onye na-agụ constitution enwere aka na uche bụ efulefu ka ọ bụ. Constitution bụ ihe edere ede eji emekpa anyị ahụ. Bete onye Igbo mụ ihe suppose inwe akọ na uche o ji eme ihe ziri ezi. Abụghị inwe PhD, WCD, DDDD, nwechaa degrees mahadum niile. Emeka Anyaọkụ bụkwa onye Igbo. Eme Agwalị bụ onye Igbo. Gosi ihe niile na-esere n'ala Igbo. Bete Igbo ndị na-achịfa bụ ndị agụrụ akwụkwọ. Ndị na-achịfa bụ ndị amara ebe fa si were bịa. Ka ezi uru unu nwere ndị mmadụ akọ. Igbo nebara onwe unu anya, jụọ onwe unu ebee ka unu si wee mejọ nsọ ala anaghị achụ unu. Igbo enwezikwa ebe ha nwere onu. Ala Igbo abụghị ala Igbo. Ebe onye bi na ibiri obodo oyibo, ndị ọcha na-achụ unu. Ibiri Lagos, Yoruba na-achụ unu. Ibiri Kano, Kano na-achụ unu. Ebe bụkwazi ana nna gị a na-achụ ebe ahụ ha anapụghị ya. Igbo a na-anya gịnị? Ụsa ego, love of money. Agwara m ndị Igbo unu ejiziri onye nwere ego, onye nwere ego abụrụ na ọnwe ife. Unu fụrụ Obi Kubanu na ọkwara ozu si na ọmụ ife. Unu fụrụ Flavour na otiri egwu ọmara ife. Onye Yoruba tiri egwu, Fela tiri egwu, egwu eji emekpa ndị mmadụ ahụ. Flavour na-asị unu ugwu sara mbara, unu sara mbara, soro ugwu sara mbara, safuo onwe unu. Flavour kele nke tiri chere na highway. Ọ ji ụzọ karụsị ezuzu gbara egwu highway anarịa destiny ya oluzuo his generation. Je l'avais laissé dans la table là-bas. Ici, là, il était ici. C'est là que je l'avais déposé avant de monter. Tikatara egwu ndị Igbo pụta na square chezo onwe fa onye na-agbasa. So Igbo amarọ nka. Ndị unu na-akpọ ndị nche bụ ọgụ unu. Onye Igbo rụzi unu 70 billion. O were onye Awụsa entrọsụọ ya unu awa n'aka. Ọ bụrụ na onye Awụsa onye Fulani maka ọmaghị ebe onye anwa si. Ihe niile eche nche n'ala Igbo, ma ndị Niger, ma ndị Burkina, ma ndị Chad, onweghị ihe ọma na ya trọsụrụ onye Awụsa. I werezi unu 70 billion entrọsụ onye mmadụ. Gịnị ka ị bụ Chukwufọrọ Igbo? Ị bịa na ndị ụka. Ụka is not our way of life. Fada Mbaka bụ konja konja. Ọkwasịgo na ndị ụba na-ereceive good. Fada Mbaka na-study the system. Ọ studycha the system, ọ brand ya wee saa ụnụ isi. Ebube Mmụọ Nsọ wee na-achallenge Fada Mbaka na ọ ya aka ya nwee ego. Ọkọrọkwa nke ya iwee fụ na ihe niile na-eso ndị a bụ ndị furu efu. Mbaka, Ebube Mmụọ Nsọ, Fada Ede, all these people, they are toy, they are not human beings. Onye na-egefe ntị bụ onye nara n'iyi akara nwere ike ịbụ. I don't listen to clergymen. I don't listen to people believe in Bible. Bible is not our way of life. Bible was imposed on us. Unu mara ka Bible si wee bịa n'Igbo, o nwere ya emetụ Bible aka. They kill our ancestors. Ndị opposed the Bible, all ndị dị weak accepted the Bible. Kata ma ihe egbu nye m Bible. If you go where the weakness of Igbo man started. The heroes stand on their feet and they die. They can never read this useless book called Bible. But ndị dị weak say, "Abeg o, don't kill me, give me Bible make I read." I hear from n'ala Igbo today. Ndị Igbo ga-eji chichi ọzọ, chi igwe, ma na na-eje ụka. You can never serve two masters. Wọ́n ji wee sị achụbụọ abụọ okpu ala. Ihe eji anya na abọfụ ihe dị n'ofu bottle, ofu anya ka ihe eji were fụ ya. Onye igwe jere igwe chichara igwe aga ọfọ ka nzu kpọkuo ndị ọdịnala kpuo ya okpu ọzọ, kpuo ya okpu igwe, ojebe ụka o merụgo ama. Igwe ọbụla unu fụrụ n'ala Igbo today na-eje ụka, igwe ahụ abụrụ igwe. Ọ igwe konja konja, igwe na-analụ jeep. Atọ Eze ya egbu. Atọ Eze is a good man. Ọ ma na ndị igwe abụrụ igwe nke ọ na-enyere jeep ọkọ eribe ọnụ. They are not human beings. Igwe bụ igwe bụ na ibu ihe jeep, ọ sị ihe abụrụ omie. Gịnị ka iji ebuiri jeep? O nwere ihe m mere iji ebuiri jeep? But iche igobi ndị igwe Igbo ibu ya jeep. Ifunugo ebe ndị Hausa si na ha na-ego emir jeep? E nwere allocation for emir. Federal government nwere allocation for sariki. Ndị Igbo be anyị bụ igwe amara ebe ọkwụ akwụ. Clergymen isoro ndị pastọ, ndị ofeke isoro ndị bishọp, ndị akalugheri isoro ndị deacon, ndị chokoforima ụsa ego egbu ya moto akọ eribe ọnụ. Ọ bribe Igbo rikọsịrị jiri na Igbo can never speak with one voice. Bribe ha riri eri means Igbo can never speak with one voice. Obianọ Kome erichana. If you kill Fulani man, Igbo man will give you 500,000 naanị Igbo. If Fulani kill Igbo man, they will give you 500,000 naanị Igbo. Ọchọzọ ka ebe anyị stọọlụ Soludo, ndị Hausa sị ada mkpụrụ ụbọchị shege, finish your own and go. They will use you, they will dump you. When will Igbo man sị na ya gụrụ akwụkwọ ga-afụ the handwriting on the wall? They can never. Ndị dị akpịrị ego anaghịzi ajụ mmadụ ka ego isi nweta ego na ebe ka a na-akpọta emume anyị chere ụmụ ya chịpụsị obodo oyibo si gbawụsibe ndị mmadụ ma na ikwo ma na eza isi adịfa mma. Na ebe ka a na-akpọ Ifeanyị ugwu anyị akara oghere na-eme okezi ikpeazụ. Ihe niile ọ na-eme bụ last. Ihe a niile bụ akara oghere. Ihe emechaa, their children will regret the action of their fathers. Nwa Zik are the proud of Zik. Nwa Agụ Ironsi are the proud of Agụ Ironsi. Nwa Emma Agbara are the proud of Emma Agbara because they messed up. That's why all the whole nwa Ji Nwobodo are the proud of Ji Nwobodo. Nwa Sam Mbakwe are the proud of Sam Mbakwe. Nwa Ukere Smile Children, their children are nowhere to be found. Means their father are hopeless and useless human being debere anyị ebe anyị nọ today. Chineke wee wepụtara anyị onye ndu ebu Ahamadike. Ndị Igbo wee decide ya na ha achọghị udo na ndụ ha. Let them sell this guy off. They sold him off. Kere ka isi n'anya dị anyị. Nnamdi Kanu sị, if we fail this opportunity, we will suffer 300 years. We can never see this opportunity again. Gịnị? Onye Igbo na worship ego. Obi Cubana, E-Money, Flavour, Two Face, P Square. Onwe factory ha rụrụ n'ala Igbo. Ha rụrụ recording studio n'ala Igbo. But we worship them. Onye weta tọrọ n'afọ. Igbo ejighị anya afọ onye ji tọrọ n'afọ. Oliver De Coque tiri unu onye ihe na-agara ọfụma, ndị ekike ọkpara ọfọ n'aka, Nokia to Nokia. Oliver De Coque nwa bili ọnwụgo. O tichaa na mkpu create a problem, nwụọ. Gwa m ihe Flavour na-eti. Gwa m ihe P Square na-eti. Gwa m ihe Obi Cubana ha na-eti. E-Money kelee ahịa mbụ, kelee ahịa ha akara ohere ha si na ha bụ chief priest. They are nobody. A na-eme magic, ọgaranya magic, ọgaranya Facebook. Ọ bụrụ Mark Zuckerberg ka ọ gịnị nke Facebook, ọ na create on Facebook. Can they be making noise? Nobody knows them. Oge Ekene Dịrị Chukwu kpatara ego, o mechiri ọnụ. Oge Chukwu kpatara ego, o mechiri ọnụ. Oge Ụzọ Chukwu kpatara ego, o mechiri ọnụ. Facebook wee bịa create ha platform zuzue ha zuzuru. Ndị Awụsa onye ka unu fụ na-amagharị ka ọsa na ụzọ na Facebook? Igbos, we are educated, but we are lacking wisdom. Ebe ka ihe esekwuba ghara ibi ya. Ụka anyị na-aka, failure. Politics anyị na-eme, failure. N'elu ndị senator ike ekwere mmadụ. How many years in senate chamber? Achieve nothing. Ọ rụrụ ebe a na-apọmpụ tap mmiri 15. Bishọp zuzuru je na-efe mmiri kwa n'elu mmiri ya na-agọzi. Senator for 15 years, waste right time. Bishọp kpuru okpu ndị Rome kpughere asa akara oghere that can never know peace. Akpọ ya ọbịa na-efe mmiri nsọ. Mmiri dịkwa na ana anyị ka ị gọzikwara agọzi. Who give us that water? Water in our land, blessed water, ka ị bịakwara agọziri anyị. Man, Igbo, onye mere unu ihe agha dịrị unu mma. But the Messiah have come. You people sold the Messiah. Nnamdi Kanu have come. You people sold him off. When onye Yoruba sị na Nnamdi Kanu issue is more important than election in Anambra State. Ọkwa dike Igbo ukwu na-akọ there will be election. Okwughị okwu gbara akpụ ruo nne. An average Igbo, Nnamdi Kanu na-akpọfa intellectuals. They are not people. Since ejide Nnamdi Kanu, onwe onye ọbara ya na-arụ ọrụ ọfụma again. Onye nwere over 80 million followers. I did it after Anambra election. Everywhere they cannot talk. Ha ji anasịgo gọvanọ maka ndị gọvanọ Jonathan, ndị Fulani ego ha kee ndị igwe, kee ndị pastọ. They become useless. They cannot say anything. Igbo, we are gone and we are going, going, going. Ihe a na-achọ ka agụbizie gone after this November 5th, 6th election. Igbo should go home and sleep. We have been defeated. Onye butakwaziri okwu Biafra na-abụzi 419. Ojukwu have tried it. Nnamdi Kanu have tried it. And I think nobody can try it again until 300 years again. Ụwa zuru ike ji nke ejigoro Biafra mere 419. So a na-agụta ụwa zuru ike ndị nụrụ ọgụ Biafra. Ndị nụrụ ọgụ Biafra bụ after Ojukwu, Nnamdi Kanu. And it's going to take us 300 years to talk about Biafra. Igbo elego Biafra. Igbo elego their right. Igbo elego their freedom. We must now accept that we are. Refugee chikina. That's the solution. Nothing you can do any longer. Accept zie na ihe ịbụzi na Naijiria bụ ike kete olie kachifonu.